Otu Nigerian Institute of Public Relations NIPR, Council nke Anambra State, Anabatago onye otu Council of nke otu NIPR, Okamuta Kate Omenugha n'oge mmemme pụrụ iche. Ya bụ mmemme bụ nke ndị ukwu nọ na Ngalaba Public Relations bịara nke gụnyere Kọmishọna na-ahụ maka mgbasa ozi, Sapor Nwosu, Accountant General Anambra State, Dr. Chukwudi Okole, Managing Director Anambra Broadcasting Service, Sachido Obidegwu, onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ n'ihe gbasara ịkwalite ọnọdụ ndị ntorobịa bụ Dr. Nelson Omenugha, ndị enyi nakwa ndị ha na Okamuta Omenugha na-emekọ ihe nọrọ n'oge ahụ wee ziga ya ozi ịtụ mma dịgasị iche iche. Onyinye Agụbeze sonyere ha wee wetara anyị akụkọ ka mmemme si wee gaa. N'okwu o kwuru na mmemme ahụ, Okamuta Angela Nwammụọ, onye bụkwa onye isi oche nyegara otu NIPR na Anambra State, kọwapụtara obi aṅụrị ya banyere otu Okamuta Omenugha si wee bata n'otu ahụ. Ọ nọkwaziri ebe ahụ too ọlụ ọma niile dị iche iche bụ nke ọlụgo ma kwupụtazikwe mkpa Okamuta ahụ dị nyegara steeti a. Okamuta Omenugha na nzaghachi ya kọwapụtara obi aṅụrị ya dịka otu esi wee nabata ya n'otu ahụ ma kwukwezie na ọ ga na-alụsi ọlụ ya ike. Ọ nọkwaziri ebe ahụ wee gwupụta ọtụtụ ihe ịma aka n'ihu bụ nke na-echere ya aka mgba na ọlụ ya ma kwupụtazikwe otu ya na gọọmenti steeti a ga-esi lụkọ ọlụ ọnụ iweta ụsa nye ọtụtụ ihe ya nakwa ọtụtụ ndị mmadụ. Ụfọdụ kansụl nke otu ahụ bụ ndị pụgolo apụ bụ Okamuta Boniface Obiefuna, Chief Uche Udedibia, ha toro ịdị uchu Okamuta Omenugha n'ọlụ ahụ mana ọzikwara ebe ahụ wee kwuo na ịdị uchu ya bụ nke ga-eweta ezigbo mpụtara nyegara kansụl ahụ. Ha kwupụtazikwere mkpa ọ dị ka otu NIPR bụrụ nke jikọrọ aka ọnụ iji wee nweta mpụtara bụ ịgba. N'aka nke ya, onye Managing Director Anambra Broadcasting Service ABS, Sa Obidiegwu, oge ọ na-eto nwaada ahụ nọrọ ebe ahụ wee kwupụta ka o si wee lụọ ọrụ oge ọ bụbu kọmishọna na-afụ maka agụmakwụkwọ ma kwukwezie na ọ bụ onye nnegara anya nyere ọtụtụ ndị mmadụ.